abịara m n'iru ga-agbawala m aka o Chineke agbawala m aka abịara m n'iru ga-agbawala m aka Chukwu ebere ọma o ebe Chukwu okike taa wụ 26th of June n'ime ọnwa 2020 kwa ihe ọpụtara 2020 ụwa niile nọgụ n'aka biko nna were ọbara gị dị oke ọnụ ka ịwụfu n'elu obe Kalvarị lekwasịra m nwanne m nwoke ahụ ya wụ Ugochukwu lekwa ụwa aha nna ya wụ lekwa ụwa ọkwanụgo nwa obi n'igwe wụ ovarọlụ nna anyị nwere na nna ka gị na-elekwa ụwa ka onye ọbụla ilepụrụ anya ụwa ahụ agbaala ụka onye m jiri bịa n'ihu gwụta sị gị nna m biko taa wụ ụbọchị a na-eme ncheta ọmụmụ Ugochukwu lekwa ụwa nna m lewe elepụla anya gị n'ebe ọ nọ do not look away unto him ya wụrụ elepụla anya nke ọma were anya dị mkpa were anyị na-eje elu ụwa lewe Ugochukwu lewe ezinụlọ lewe nwunye ya lewe ụmụ ya lewe ihe niile gbasara ya n'ebe ahụ ọ nọ onye awa onye ụmụahịa nọt ị gakwado ekwe ka o nwee nọt n'ihe ọbụla ọ na-eme ọ bụgodị sọ onye ụmụahịa nọt o nweghị ike inwe nọt n'ihe ọbụla ọ na-eme nwunye ya elu karịa ka i buliri ya na mbụ nwunye ya atọ mụchaa na ụmụ niile o kwesịrị ịmụ ya bido ahụ n'isi mụma maka ọsọ ọ ka dị yọngụ ya mụma ha abụọ ụmụ ejupụta ebe niile children is unto him that give unto him that receive ọ ihe ọ pụtara n'English ya wee onye nyere ya amụọ onye nyekwere na ya amụọ ọ ihe ọ pụtara nna m biko were aka nsọ gụ kpuchie ya ndị ọcha na ọnwụ ndị polisi ndị ọcha na-enwede ndị Igbo anyị atọdo ha aka na akpịrị ma ọ were ụkwụ otu egwede ha n'olu ha na-eti I can breathe nna m ha agada ahụ Ugochukwu lekwa ụwa agadịkwa na ahụ nwunye ya gide ahụ ụmụ ya taa wụ ụbọchị ncheta ọmụmụ ya birthday ya ihe ọma ga-emere ya n'afọ ngozi ga-erute ya aka okporo ụzọ ka na-erubere isi n'aha Jizọs amen nwana na nwụọ ọrịa ukwu ka ọwụna kpere ikpere onye ọzọ ekpere bụrụ ọrịa ke Oh my God, who do you have here? Chief Imo. Oh my God, I can't believe I'm seeing you. What a lucky day. What are you doing here? Igbo. Yes, Abumwafo now. Abumwafo. I'm going to leave. What are you saying? I'm going to leave after I'm back. Which way you going to leave? All right. I got America. All right. Hey, me. This is me. How can you help me? Oh my God, I can't believe I'm seeing you. I can't believe I'm seeing you. I must be very lucky today for seeing and meeting Chief Imo. Oh my God, you are cracking us over there. Everybody over there is dying to see you. Wow. Your comedy is something else. Even during the period of lockdown. Oh my God, even if follow because where is the low BP? Then we high BP. How does it work at Aziangle? Then we low BP before anything. Actually, come on, I say good food. Can one day number go? Now, I'm Chief Imo. Now, for Chief Imo because nobody will believe I saw you. Yes, can I say good food to people? Serena, I like them. Oh, we attend the celebrity nation. Hara Potiri. Okay, Sharia. Okay. Oh, this is. So, what are you doing here? Can you remember? I better meet me. One of my cousin brother. Not. Okay. It's here. I'll be America. Okay. So, Tao 26th birthday. So when you want akudo, akudo on the phone, sim ta birthday, sim mio biko, new winch dear by day. Okay. You win Jerry by day, some sumba,
silver or gold I have not unto. No so say ekpere him jaga enwere egwu na aga say ekpere we ogwu ngworo ekpere ka m gworo ka ọgwụ sị ka m bịa kpere ikpe ka Chukwu nwe ike goziwe nyekwuo ya ndụ n'elu ndụ ihe ọbụla otu igara ọ bịa gara aka n'ime ka Chineke na-eme ha prosperous onye ahụ ya wụ Ugochukwu Obi Texas, America. Yeah, I stay in Texas. You? Yes, I stay in Texas. I've been there for like 20 years now. Yes. I've been there for like 20 years. So, Ugochukwu who? Ugochukwu Lekuwa. Ugochukwu Lekuwa. Wait. Ugochukwu that is Ugochukwu Tolo Godinji. I would so toka. Yes. Ugochukwu is my business partner for crying out loud. Yes, he's my friend, my close friend, like my more or less like a brother to me. Let's go talk wakam. Ugochukwu baseball talk wak. I'm Akudo now. What a coincidence! I'm actually coming here to pray for him. Today is his birthday. Yes, what a coincidence! Hey, what a co-ekpereship! Oh my God! What a co-ekpereship! What a small world! Obelowa, Kwakowanka si pempe. Ugochukwu ezigbo mmadụ dị ka ya na-anọ. Onye ọ ga-awụ ihe gbasara nwanne ya na-emetụ n'obi. Ọmụ obi nwunye ya otu ka ya na nwunye ya nọ ha abụọ nọrọ into commingling ya wụ jikọtara ha obi ọnụ. Nwunye kwena wo mmadụ ihe ọ pụtara commingling ya wụ otu mmadụ abụọ. I love that. Into commingling. I love that. Nwunye ya wụ mmadụ. Onye lụtara ụdị nwaanyị ahụ kwesịrị okwute ihe na-ekele Chineke because inweta ụdị nwaanyị dị ka aka udo dị very rare. Ya wụ rare ihe dị rare wụ ihe dị scarcity. Scarcity kwa ihe dị ụkọ. Yes. Very hard to get. Yes, very hard to get. Very hard to get. Mgbe na-asọ onye ga-elu nwaanyị ya lụọ nwaanyị mara mma ime obi. Ọ bụghị based on ihe tere n'ihu ma ọ bụ ihe akwagara n'isi ma nke akwagara n'anya. All those ones ga-adịkwa o mana lema anya n'obi that is where the beauty of a woman lies. Confirm. I believe you. I believe you. Ezigbo mmadụ. Chukwu were kwene egozikwa di ewe ezigbo mmadụ. So ezigbo mmadụ mara ide ezigbo mmadụ. Ya wụrụzi ezigbo ụlọ. Confirm. Nas family. I'm telling you. Nas family. Nas family. Very Nas family. Thank you. I love that, man. I love that. Hi. Yes. Be into afraid unto them. Yes, I have to be into afraid. Isi ha chagared. Otaka obi ha dị obi ọjọọ. Ya ha na-agara na church be nweta isi chefu phone gị ma chaplet na chapel. Piam. Ha na-ezo shi even inside the church. Even chaplet? Ime church. Obinigwe ga-akpara ha aka very soon. Leave them. Thank you for seeing me. Chief Imo, right over there, you are a star. Yes. Over there in Texas, you are like Michael Jackson. Yes. Makwa move for the na my Instagram. Mo na first cap na Facebook. Ndị mmadụ na-akpọ BP therapy, BP medicine, BP ọtụtụ aha dị iche iche azagala m ahụ iko aha agwụ m. You wanna notice they celebrate Moba. Man, you know na abu agafere nguba. He didn't see me. He didn't see me. Even if they don't celebrate you here, over there, wani na ina worship gị na mgbago. Chief Imo, kampia wazega azonsi na ina worship gị na mgbago. Mgbago anyị na-efe gị efe. Na-efe m? Yes, ịnọchizila anya na Michael Jackson. Chirekwe, ọ na-efe m ihe. Ọ m ga-amụ ebe. Ya dị ka ihe ọ na-efe m n'ahụ. Ihe fe ya feshi efe m. Fe kwasa fe fe halalo. Se ọ na-efe m ihe a na-efe m. Anointing from mgbago. Hey! Anointing from mgbago. Unu fejesele m oyi. So so where are you going from here? Achọburu m ihe mere na ebe ọwụ na ịbịa ga-ekpe ekpere. Yes. Mụ na onwe m kwena kpele ekpe. Yes. Ha ga-etikọtazi olu. Gụọ na ya ha. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Yes. Yes, bring out your tongue, man. Bring out your tongue, man. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Happy birthday.
Happy birthday to you. Ugo Lekwo. We wish you a lot of good things. Your family will know no tears. Yeah. Your children will make you proud. Yeah. Your wife Akodo is a wife. Yes. Anywhere, any day, keep appreciating her, keep celebrating her. Confirm. Because a woman like her is rare. Confirm. Very, very rare. Yeah, it's not common, man. My man. So how is it going to look like? Okay. I think we enter the car so we can go somewhere. Let me show you small love, man. You need to be shown love, man. Let me show you small love. Yes, confirm. Wow. Yes. Anyway, I'm